mbọngwele ịga ihe mbọngwele bụ na mbọngwele adị kele isi ngwele bịa lie ụtatara ọ na-agachalị onye eligide ofu ọrụ na nri nwanne chi apụta maka na mgbe na dobele nnọọ mmadụ galụ nwa obele che anụ ukwu inu esere na ototara kwudo nna ada ama ihe ototara afọ nna ya na afọ ototara kwudo nna ada ama ihe ototara afọ nna na afọ inu adịkwa mmadụ nne maka ọnya mee na ọtụtụ ndị mmadụ na-ata afọ kịta nyanwa mee na ototara ikwudo ha nna ada abụ ofu ekiyọkpọ ike mmụọ bụ ụzọ ike nwa ka nna ya nwụọ ka ya were ọnụ wekpụrụ ọjị ọ bụrụ na nna ya nwụọ na ọjị ya adịsịcha ọ na-abịa ọbịa ka o were ọnụ wee bụrụ ọjị nna ya sapịa ọnụ ọsịsọ na-eji aka ka eji ewere ọjị o wee na-asị oge ị na-ọbịa ka o were ọnụ wee bụrụ ọjị nna ya ababalị ya mba o wee sị chukwu mee nke nna ya nwụọ ka ya were ọnụ wee bụrụgo n'ọjị ya nọ ọ maghọ na ihe ọjị ji abịalụ bụ na nna ya nọ nọọ maka nna ya ka ọjị ahụ ji abịa na-achọ nna ya afọ na ọjị ya adịzịlị ncha nke ọ ya eji ọnụ wee bụrụ na mmadụ inwe nna n'ụwa ahụ na-okwu bụ akụnụba nwa sịrị nna ya na ọ nwere ihe m fụrụ imelụ m kemgbe iji mụọ m si jụọ nwa na-ekwu ya ụlọ ibi na onye nwere mmadụ ka onye nwere ego ọsọsọ nna ka na-enwe na bụ onye Ọnịcha achagharị abụghọ mgba kama nọ onye nwudezi mmachagharị anyị fọ ndị na-agba mgbe onye na-amachagharị onye amacha n'elu macha gbafee gbarụgo ọgbọ gbarịta ichikọta azụ ekọza gbago manụ ihe enu wutuo na-amacha na ihe mkpagharịsịa na mmachagharị abịrị ahụ mgba na ihe mmachagharịsịa na-akọ ogene onye ama n'elu wutuo kwa mmachagharị ahụ mgba na-emesi onye nwudezi ka a na-enenebe mbido ihe na-adụ mfe isi a na-achọ ibido ọsọ onye ọ na-agbahata nye ya nsogba mgbe eji agba ofe ntabi anya ụfọdụ na-ada ụfọdụ uru ụfọdụ na-ekunye ọzi onye lụsi n'isi ọ bụrụ ibido ọsọ bụ isiokwu jide bụ ọsị na ị na-asị ibu na-eti ịgba esi na-ebe oti ịgba ọngọ na-etiri nza nke ọ na-agba n'ukwu nere isi na ibe oti ịgba ọngọ na-etiri nza nke ọ na-agba n'ukwu nere oge ọ na-efu nzọ na-eme n'ukwu nere oge ofego onye enu nere a na-agba sị esi na-etiri nza nke ọ na-agba n'ukwu nere ya eri nri nọọ mụ na mpụtasịa ọkụzọ ya ekwuzi okwu ma apụtaghị na ogiri ama mpụta ezi ma apụtaghị na ọnịcha ya ekwu okwu na ma apụtaghị na ọmụ na abatịta apụtasịa na abaghị na apụta afọ m na onwere ha ya emenwu ọkwa asị ezigbo taasị mmadụ onye ka ị na-enye nri ụtụtụ mmadụ onye ka ị na-enye ụtụtụ na abaghị na tata mmadụ onye ka